ụmụ Igbo ụmụnne m, ana m ekene unu. Eji m obi mwute wee bịa na oge ugbu a ịbịa kwupụta ife anya mmiri, ife mgbawa obi. Ndị Igbo si na ọ na-abụ azọta ndụ edebere ọnwụ. Ọ na-abụ ofu onye dị ahọ 90 ebe ọ na-azụ ndụ ya n'ụlọ ọgwụ, ebe ọnwụ na-akụrụ ya aka n'ụzọ. Efu obe ọ na-ekwo ọnwụ, efu na onwere ife dị ka ndụ, na-agbanyeghị na nke anyị na-ebi ebe nke ọzọ ya aka mma, mana o nwere onye na-afụ ọnwụ were aka na-abụ nabata ya. Akwada na awago, ife da na-etego aja. Achọrọ m iji ohere a wee mee ka unu malụ ka ha rabụ ndị niile nyere aka. Ọnwa 15 ka nwanne anyị nwaanyị be Ada Igbo nọrọ na hospital India, ọnwa 15 zuru ezu. Dị ife a ọ nata na 19 Disemba. Ndị mmadụ gbakọrọ aka. O nwe mama anyị sisi agbọ ya afa nye nwakwụrụ ụgwọ flight ya na nwa ya nwoke. Anyị maka anyị si wee kwụtọpụ ebe almost 3 million eji n'ụlọ ọgwụ maka ọnọzi ka onye nọ na nga na-eme transplant. Nwa ya nwoke donate kidney ya, chụọ aja nwa ya achụrụ nne. Onye zọrọ ndụ ya ofu ahụ n'ọma, ọ nwegokwa n'ife ọya anwa, mana ya ma agbaji ọgụbe ndị mmụọ. Nwa ya nwoke kpọọ m n'ekwentị wee sị m na mama ya arapụgo, n'agbanyeghị na mụ na ya gbara ugboro one ma one. Ọ na-agwa m the feelings ọ na-enwe ka ahụ ya si aza aza, anụkata kụwakwa akọ dialysis. Ụnụ afụ n'obodo anyị nwụrụ anwụ, ọ bụrụ ife emechaa na India, ife niile na-aga ọfụma, emechaa test ife niile ga ọfụma, dị successful, the kidney na-function very well. Mana unu n'ezie kịta ka a natarụ sọsọ ọnwa na-abọ na nke ịtọ ka ọ na-aba. Nwanne anyị nwaanyị Ada Igbo, nwanne anyị nwaanyị bụ Ada Igbo wee dọbie ụdọ. Ọ na-agbago mmụọ, o jeghị izu onye nwaanyị oku. Ọ ife mwute bụrụ ife ịgba anya mmiri. Ụmụazị ọ rapụrụ wee na, o nwere onye ọya bụ eke ya dịka oke ka ọ chịrị ya. Mana ọnwụ bụ oke, ọ na-abịara onye ukwu na-abịara onye nta. Ọ bụrụ na eji ego were egota ndụ, ndị ọgaranya egorocha ya, ụmụ ogbenye akwụrụ n'ahịrị n'ahịrị. Mana ndị Igbo anyị gbara mbọ zaa oku akpọrọ. Ike agwụrụ unu emegide ife anyị mee nke anyị ji bụrụ mmadụ, rapụrụ ndị mmụọ nke fọ ọnụ. Mana anyị emekwara gịnị? Anyị bee ka anyị ebe anyị eficha anya. Ana m asị nwanne anyị nwaanyị bụ Ada Igbo, let Mrs. Juliet Anọzie, mmasị gị na nke ọma. Ịbịago m efe ịbịa nọ wee nụọ na di lụọ ọrụ, onu gị ka dị n'ikuku wee ruo kịta. Ihe onyonyo niile ime mana Igbo Channel mana soshal midia ha nche ka na-ehi odo na-agbara gị aka ebe mbọ ịgba n'ụwa. Enwe ndị bịa n'ụwa gafee unnoticed, ama na ha bịa, o nwere onye ma onye ha bụ. Mana ibego make your own impact, ịtọchigo lives. Ọtụtụ ndị mmadụ ka ịkpọta na ụlọ ebe ị na-alụ ọrụ, redio steshọn unu ewee bịa kọwaa maka ọrịa akụrụ, ife gbasara kidney, nye nkụzi maka ya. Ị mara nọ ife ahụ ị na-achọ ka ndị mmadụ mụta ya bịara gị ụgwọ, ife onye na-asọ na-abịara ya. Mana agha ka anyị nọ n'ụwa, karat ka anyị na-achaji n'ụwa, onye agbaturu ọnaba, ndị ọzọ na-emekwa. Mmasị gị jee nke ọma. Anyị na-ayọ Chineke ka mkpụrụ obi gị zuo ike na ndokwa. Ịnọrọ ebe ka mma nke anyị na-ekpere gị na-ekpere, mgbe anyị agbachakwa mbọ nwụọ n'ime onye nwe anyị ka anyị na gị na-abụzite iru na iru. Ana m asị gị daalụ, deje na-asị onye nwe anyị ya echekwa mkpụrụ obi gị n'aha onye nwe anyị Jizọs Kraịst, amen. Ụmụnne m, kesaa n'ihe onyonyo a ka ndị niile gbara mbọ wee zọ ndụ a fụkwazie ka anyị si wee gbadewe nya bụ ọsọ ka ọ dị. Ihe anyị bịara abụ ahịa o. Kedu ihe na-azụ? Agbado nwoke aja n'ụwa o. Mmadụ one chọpụtakwara? Izuzu niile zuru ala. Ha ji enwe okwu na ụka aghara aghara. Ezi nwanne m kwadobe. Onye ọbụla kwadobe. Ezi enyi m kwadobe. Onye ukwu gala, onye nta gala o. Ụmụ ogbenye gala o. Ndị ọgaranya gala o. Ndị nkụzi gala o. Ụmụ akwụkwọ gala o. Ndị okenye gala o. Ndị torobịa gala o. Ndị ọchịchị o. Unu sokwala nke onye na-eme biko kwadobe. Ị na-ezori mara na gala, onye akwụnale mara na gala o. Onye na-akwa iko mara na gala o. Onye si na jale mara na gala nu o. Ezi nwanne m ọ bịara ije nwụla, ọ bịara ije nwụla. Elu ụwa abụghị ebe obibi, ụwa bụ ahịa. Onye zụta nke ya ọla, onye zụta nke ya ọla. Elu ụwa abụghị ebe obibi, ụwa bụ ahịa. Onye zụta nke ya ọla, onye zụta nke ya ọla. Elu ụwa abụghị ebe obibi, ụwa bụ ahịa. Onye zụta nke ya ọla, onye zụta nke ya ọla. Elu ụwa abụghị ebe obibi. Otu onye ara kwadocha na-apụ n'ụtụtụ, ndị be ha wee jụọ ya mgbe ọ ga-abata. Ọ sị ha na ọ bụrụ na o zute ndị egwu n'ụzọ na ha enekwa n'anya ya, mana ọ bụrụ na o zuteghị ndị egwu na ọ ga-abata n'oge. Ya bụ na onye ọbụla pụrụ ije
na a na-ene anya nnata ya. Ụwa anyị nọ n'ime ya dị ka ahịa. Anyị nọ na njem okpuru anyanwụ. Onye bịara ahịa ọnyanwa nwụọna. Ịzụtaghị uru ị ga-azụta ọghọm. Ọ dị n'iwu na onye bịara abịa ga-ana ana. Ọkwa ị hụrụ otu ụgbọala si apụ na paakị every minute, otu a ka mkpụrụ obi si apụ n'ụwa, ndị ọbịbịa na-abịakwa. Onye ị hụrụ tata iju ese ya echi asị gị na ọ rapụgo. O nwere ndị rapụrụ ụnyaahụ, ụfọdụ pụrụ tata, ọtụtụ ga-apụkwa echi. Eze ama na a ga-echi. Ọ bụrụkwa na mụ na gị ka ndị niile pụgoro apụ mma, kama na ọ bịara onye oke ka ọ bụ. Anaghị akwụ n'ahịrị n'ahịrị were achịrị ya. Ihe ị ga na-ajụ onwe gị bụ ịkwadogokwa. The best of all.